mmadụ anawere mmadụ ire obodo ka anyị na-eme ire obodo okwu n'azụ mmụọ ghara Soludo ghara. I greet you all my lovely fans and friends up with the Kungwagenti. Koebe fana akwa ọkụkọ. Koebe fana mmiri enwele ọkala bụ and ndị ọzọ. Koebe fana ndị dibịa ngwagenti. O nwere ife ndị be anyị na-asị. Onye gburu dibe na-agwọli ọgwụ ndị na-eme nsi ọgwụ na yes. Ọ ife afọ mere gbasara akwa ọkụkọ. Ndị dibe gburu onye na-agwọlụfe ọgwụ. Akwa wetara format na dibe ga na-eli nri. Nyako jisi na ebe eze dibe. Akwa wetara format that na ndị dibe ga na-alụ ụlọ enu, na-agba moto, na-eme ife ego, na-ama aka ego. Mana mgbe afọ ọ na-eme ndị mmadụ si na akwa ọkụkọ na o nwere ife ọ bụ. Ha fesi ya akwa ọkụkọ. Ma mmiri enwe ilo fesi anya na akwa ọkụkọ mere nke a, mee nke a, mee nke ọzọ. Uche bụ na ọnya na-ede, na ude nke ya na-ede. Now, ha emegidere ife a na wee gbuo onye ha ji wee dị ebube bụ akwa ọkụkọ. Kịta na dibịa ọka na-ere n'ụzịkwa answer is no. Ọlụ dibịa aka asị ananụ. Ọlụ dibịa aka ana. Kịta na everybody na-azị na-ebezi anya m anya m. Gịnị bue na onye ahụ eji wee dị ebebe akwa ọkụkọ ka fasụlụ emi fagbulu mma n'isi ijele. Sometimes mmalụ mgbe ịgbalụ mmụọ na-ejere gị ọgụ mgba maka na mmụọ bụ ụzọ anaghị eke ya ọkpọ n'isi. Ọ nsogbu ndị dibịa nwere recently. Akwa ọkụkọ pụtalụ wee bụrụ obele chukwu wee pụta wee bụrụ ibubo bụrụ awele wee bụrụ destiny wee bịa wee kụọ fọmat ụdị na ụdị kpost ife niile anwa na-eru akwụkwọ na-ezi ka esi wele eme ọ na-aba. Before you know it, some people share na ọha nwa mmiri enwere kụzube nkụzi ya chena onye nwa na-eme kọtọba nke akwa ọkụkọ. Before you know it, ha wele akafa fọtọ ihe ha ji wee dị ebube. Kịta na akwa ọkụkọ apụọ na under 2 years now anaghị akọzi akọ dibịa Anambra steeti. Under 2 years sụsọ o ji pụọ mba akwa ọkụkọ. Ma mmiri enwe ilo, ma mmiri enwe eke o, ma udude nke ahụ, nwezi dibịa nwezili ọnụ na Anambra steeti, araghị anụzi kpakata dibịa nwezi ọnụ. So ofu onye pụrụ everywhere ju oyi sụsọ akwa ọkụkọ. Na onwezi amazi afa ndị dibịa Anambra steeti. Mana mgbe akwa ọkụkọ na ya everybody na-acha ya nụ. Ndị gboo ji wee sị gị na ọ na-eme eju na ọkpụrụ ikuliki ya. Akwa ọkụkọ dọkpụ ndị dibịa niile ka trela fana wasị strong. Ozugbo wepụ ha n'isi kpam ọ dị ho dibịa niile daa na ka mmanwụ. Onye bụ na onye ji wee dị ebube maka igbo iji wee dị ebube nke obodo afọ ana. Ndị dibịa Anambra mere arụ bafe nọkata ha echukwa ha akwa ọkụkọ echukwa. Kịta na akwa ọkụkọ apụọ na ọrụ dibịa na Anambra steeti. Mmiri enwele ebunite ihe ọgwụ na ozgorat na nwere ya mene. Yes, o nwere ndị bụ leader in their destiny, nwere ndị bụ followers in their destiny. Akwa is a leader in his own destiny. Destiny akwa ọkụkọ na-ebu ndị ọzọ aga. Ife yiri akwa na-eme ka ọdọdasị na-eme ọ na-agala ofa. Kịta na gbam since the last 2 years now dibịa ruru na enu onweze ọ nke arụrụ mgbe aha akwa ọkụkọ na-eme nọ ya. Efi moto na-arazi ha ahụ ịzụ moto ọ nke ha zụrụ mgbe akwa ọkụkọ nọ ya. Akwa ọkụkọ wetere format nye ha dị wee si alụ ọrụ mee dibe nwee ugwu. Kịta na ndị dibịa gbara nkịrịka ka ha dị before. Now ha gọ na followers na-esozi ndị politician n'azụ na-etizi mkpu o wee bụrụ ihe mmadụ mere.